Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị m kachi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. Onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Asịkwazi m egbe belu ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ọhịa nkwu. Asị m nọ n'iru n'iru ka anyị gara aga maka na oke enwe bụ n'iru n'iru ka ọ na-ama. Asịkwazi na mmapụ a na-egbu awọ. Asị m onye si ha ji wee dịrị anyị digbuo onye a na ndụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Asị m n'ife anyị amara anyị ama anyị. Asị m na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ na anyị ga-ebute mma, anyị gbuo n'aka nne anyị gbute mma, anyị gbuo n'aka ebe ka anyị gbute mma. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ, maka na nwa eze adịghị efu na mba. Asị m na nwa agụ amatanata ahịhịa maka na nwa eze bụ eze, na onye maara nna ya maara ndị gboo. Asị m ihe anyị eri bịa ihe eri anyị bịakwana. Onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise n'ụbọchị tata bụ afọ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ what you must do to be successful n'ọdịnala Igbo. Nwa bụ isiokwu, mana bifo anyị gama n'iru n'isiokwu anyị n'ụbọchị taa, anyị ga-amakwa ọkwa dị mkpa. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ga-ebido na Mee 8 last year for 14 days. Oge anyị ji anọ n'ọta aja anyị na-achụ n'ụbọchị every morning ritual, wee chụọ aja gụọ ọfọ n'isi ndị enyi anyị niile all over the world and all our children all over the world, friends of the temple na ndị niile ihe anyị na-eme na-amasị. Oge anyị ji aga ọfọ kwubie okwu dị iche iche jụọ ogu n'isi ha, si na ihe ọma ga-emere ha, na ihe ọma ha bụ n'obi wee jee mba dị iche iche, na ha ga-eweta ihe ọma na mba werata n'ụlọ, maka na akụ n'ụlọ ekwu onye kparị anụ. Kwuo na ha ga na-alụ ka ọkụkọ na-eri ka elefant. Onye wọfọ anyị na-aga for 14 days. Anyị gosi ọya akwụsị na anyị achịkọta ya na 21st of May. Na ya bụ 21st of May ahụ, ọ bụ na anyị chịkọta ya, anyị ga-achụzi aja buru nnukwu ibu. Anyị ga-egbu efi n'ụbọchị ahụ wee chịkọta ya bụ aja anyị na-achụ nke ọnwa Mee. Nke ọnwa Mee pụrụ nnukwute iche maka na ọ danyere n'ọnwa anyị ji celebrate anniversary of the temple. Ugochi tubelu na temple. Ọnwa anyị ji celebrate mmụọ na-apụ apụ na mmụọ niile ndị anjelu nke Chukwu nọ na temple, ndị na-eji odu na-eji Igbo. Ọ ụbọchị oke ọfọ ji apụta maka na anyị ga-aga ọfọ dị iche iche n'isi ndị enyi anyị niile, gọkwazie ọfọ dị iche iche na ndị chọrọ ka a chụọrọ ha aja dị iche iche nke onwe ha. Ọtụtụ ndị mmadụ akwụnyewego ụgwọ maka aja a ga-achụrụ ha n'ụbọchị ahụ ma ebunu dị ya. So ọ bụrụ na ị chọrọ ka achụọrụ gị aja ọbụla, maọbụ ka emere ụsaraka, maọbụ ka a gụọrụ gị ọfọ n'ụzọ pụrụ iche n'ụbọchị ahụ, ihe a bụ ohere pụrụ nnukwu iche ị ga-eji wee sonye anya bụ mmemme. Mmemme a ga-ebido na 21st wee kwụsị na 22nd. Na 27 ahụ ka a ga-achịkọta ya bụ aja wee chụọ aja dị iche iche n'isi ndị mmadụ, bụkwazi anụ dị iche iche. Saraka ga-ebido, ndị egwu ga-agbakwa, a ga-emegide wee ruo n'abalị. Ọ kwụsịkwa bidokwana na echi ya bụ Sọnde. Ndị mmadụ ga-esi mba dị iche iche wee bịa. My friends and well-wishers ga-anụ ya. Ya bụ ụbọchị mmọnwụ dị iche iche ga-agbakwa, ndị egwu dị iche iche ga-agbakwa n'ụbọchị ahụ.
ndị live band ya nọkwa ya. So ebe ọbụla ị nọ na Nigeria ma ọ na ịnọ ebe ọbụla ị nwewe ike ịbịanụ, please you are invited. Onye bịawa ya ṅụọ ọgwụ afọ, maka na anyị ga-enwe erimeri dị iche iche na ihe a na-aṅụ aṅụ dị iche iche n'ụbọchị ahụ. Nke a bụ ihe ị kwesịrị ịma, nke a ọkwa dị nnukwute mkpa. So ịchọzie ka isonye na ndị a ga-arụ n'ọrụ mmụọ dị iche iche n'ụbọchị ahụ ma ọ gụọ ọrụ ọfọ dị iche iche, chaatị na WhatsApp. Ọ bụrụ na isoro bụ na ndị na-esonyere anyị aja anyị na-achụ kwa ọnwa, ị mara na ihe ị ga-eme bụ na ị ga-esendịrị m meseji ka m sendịrị gị aka nọmba ihe akwụnye ụgwọ, ihe eme donation token, ihe eji wee so na ya bụ aja, wee fọwọdụ ya 3 prayer request maka aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee. Ihe ọma ga-eme, maka na the celebration of the outpouring of the grace of the Almighty Father. What you don't know is only a mystery to you. N'ọnwa mgbe anyị ji echeta otu Igbanijele na njeru nke Chukwu ndị na-eweta ihe ọma dị iche iche. Ọkwa oge anyị ji celebrate kwụ mmụọ na-apụ apụ, ihe eji na nchegbu, arụsị na-achụ ndị amoosu, na-achụ ndị otu nzuzo, arụsị na-eji oru na-eji Igbo, na-eji obodo Igbo je kpọnata mmadụ, arụsị na-agbara ọgụ onye a na-emegbu ma onye na-achọ ịnara ihe ya. Ndị niile kụrụ mbamba na tempụl, ọkwa oge eji achụ aja dị iche iche, anụ arụchụ oge eji eme ya. Mana ọnwụzi ihe mere na ihe eso ewu na nke ọgwa Mee kaba arụfụ n'imere ya n'ime arụ anụnwa ya gazie. So n'isiokwu anyị eji bịara ụbọchị taa bụ ịkọwalụghị ihe what it takes and how to be successful n'ọdịnala Igbo. Ọdịnala bụ Igbo spirituality, na-etu ndị Igbo si ebi ndụ, ntọala Igbo, na-etu ọ ga-abụ isi na-ebi ndụ iwe sonye na-awa ọkụ hand in hand with natural laws of nature that governs the universe. Ya ọwa ọdịnala. Iwu ọdịnala bụ ihe ndị ụka kpọrọ 10 commandments. But 10 commandments does not belong to any Christianity. No. You know why? Ka nkọwara ya ka o doo anya. In the entire creation, it divided things into 2 parts. The era akpọrọ BC, that is before Christ, na era akpọrọ AD, after death of Christ. So Old Testament, the entire Old Testament was written during the BC era. Ịghọtara ya? Wee gbadabazie n'oge okike ụwa. So enwere ancient books that contain all the stories in creation long before the issue of Bible was formulated. So the New Testament bụ ihe delo after the death of Christ. Now, a lot of manipulation and distortions was added to the New Testament to make it look more superior than any other world religion. And even in that word, Jesus was said, unquote, na ya bịara ka emebie the old order, kama ya bịara ka the old order sikwuo ike. So he never, for any reason or any time, kick against the ordinances of the old order. Ịghọtara ya? Ihe o kikiri against bụ any aspect of inhumanity to man, wickedness. But that old order, he maintained it. What are the old order? Old order consists, 1, reincarnation. He never kick against, he never used his mouth to say anything against reincarnation. He never used his mouth to talk against rituals, even sacrifice of the blood.
aja. Echefukwana. Now the people of the old, from time to time, perform rituals to the entities of powers in appreciation for what or benefit they receive from the forces of nature, for the Almighty, who is the bringer of all world religion. That is Ogbuefi etu ndị si ebi ndụ. So ọdịnala Igbo bụ ụzọ ọkpụtọrọkpụ ndị Igbo si ebi ndụ. Ọ iwu ọdịnala. Iwu dịnụ before ndị mmadụ abịa. Ịghọtara ya? And iwu a bụ iwu ịfụnanya. Don't do to others what you don't want others to do to you. So if you don't like what is happening to you right now, if you don't like what is happening in your bank account right now, how to start is first. You must change your mindset. You must change your negative mindset and embrace the positivity mindset. Positivity mindset is this. I used to say it, people, time without number. What will help you in this gross material is this. Stop entangling yourself. 1. Stop limiting yourself. 2. Believe. 3. Believe that whatever that is imaginable is achievable. But the problem of today is that people are so lazy to the extent that they are lazy of their mind. You understand? So the spirit. And lazy of the intellect. You must create time for spiritual exercise. That is the only way you can be able to receive radiation from the supernatural forces that follows you. I keep saying it. Man is the architect of his problem. If you don't like what is happening to you, you must make an effort to change it. And never take no for an answer. Never take failure. Always have it in mind, the positive mindset that whatever, if there is anybody that can achieve greatness, or anybody that have ever achieved greatness, I will achieve greatness. That you try over and over again and fail does not mean that you will never succeed. Stop believing that you have done your best. That one guy called me the other time, was like giving me that he have suffered. They have already contemplating taking his life. I told him that thinking in that direction is a coward act. Thinking about taking your life is a coward act. Or thinking of onye. Because even if you decide to take your life now, my dear, you will still reconnect back and face that challenge again. So the best thing is to take the bull by the horn. Face every challenge headway. Face every challenge directly in the face. Because if there is no temptation, there will not be testimonies. If there is no challenge, there won't be any champion. But for you to be a champion, you must face challenges. Do you get? Now, for you to have testimonies to give, it must be tested. So stop running away from everything that will uplift you. Now, for you to enter into the higher class, you must face your exam and pass. You get? Yes, these things are natural laws. Stop running away when you are facing challenges. Face your challenges head on as a man. Believe in me, with braveness. You will defeat it and you will pass and you will go to the next level. But when you chicken out,
You ran away because you had challenges. You don't want to be tested. Because they do say, Bishop Fruto says, hard time never lasts, but hard people do last. You get. So if you want to be great, you must be ready to face challenges. That is the principle of life. That is one thing that is very common among the successful people. They never give up. Determination. Do you know that the man that founded the electricity, I think Michael Faraday, tried the thing for thousands of times before he perfected it. So I'm not talking about Abraham Lincoln that made up his mind that he want to be president of America. He tried over and over time till he succeeds. Now you feed the children once. You did not get exactly perfect thing you are looking for, you are shaking out. And then you don't need, see, let me tell you one thing. What you must do is that there is a lot of disentanglement you need to do yourself. You want good things, but you don't want to work for it. You are looking for shortcut. That is the problem of people nowadays. Nothing good comes easy. It must create a time to work on something and to improve yourself. Successful people will not tell you what they are passing through. Now, sometimes throughout the day, you busy yourself watching television, laughing, discussing, gossiping, and the rest of them. That is what you normally waste your time with. But successful people will always create a time for spiritual exercise, to meditate, to listen to their inner being, to ask for inspiration. Ọ gwara onye chọrọ enyi ya, mana ka ihe ndị mmadụ na-eme, o nwere onye chọrọ ka o develop the inner strength in order to be elevated to the higher frequency. But he want goodness of life. Every time ọ na-ebe ịma na onye begide nwe ya obefere chi. Onye kpatara ọtụtụ ndị mmadụ, youth of nowadays, onwe ọzọ onye chọrọ ka o develop the inner being, kama na onye ọbụla chọrọ good things of life. Ọtụtụ ndị mmadụ wee wụ n'ana ijesi ka ha je gwọọ ọgwụ. Ọgwụ a na-agwọ maka ego bụ oke ite. Ị chọrọ ịkpọ ya afọ ọbụla ị chọrọ ịkpụ ya na. But the primary thing is that is ọgwụ agwọrọ maka ego. My brother, my sister, chigata n'ụzọ adịrị ya. What we must do, apply the principle of life. Create a time for spiritual exercise so that you will have the inspiration. The only thing that will make you successful here on earth is applying the principle of life. Be on your track. Don't try to pull another person down because the sky is too large to accommodate all of us. But what you must do, ask yourself this question. Are you on track? There is a purpose why you were allowed to be here on earth. Are you on that track to achieve that purpose? If you are not on track to achieve that purpose, then you need to do a rethink and be on that track. How will you know? Even the Bible said, the gift of a man maketh a way for him. So the only thing that will make you to be successful on earth is your gift. What you can be able to give to further creation, because your gift is not only to be used by only you. It's a universal gift. Because your gift has a way of impacting on other people's life. So if you bring your gift, I bring mine, the other person bring mine, the world will be a better place. Because it's here, everything ends here. In this gross material. That's because that is where human spirit can live. Then if you mature and be worthy of ancestorhood, you gather more
ebe ndị ichie nọ. But as a human being, in the world of Seka, is here. Whether you sow good, you reap good. Whether you sow bad, you reap bad. One, never you be envious of anybody's success. What you always do is that ask yourself, what must you do to be successful? And the only way you get adequate answer for it is by creating time. Spiritual, I used to hammer on it. If you are my follower, you have not created time for your spiritual exercise. You have not created time for meditation and bodily elevation. Whatever name we called it, but they mean the same time. If you have not created time 5, 10, 15, 20 minutes daily for your spiritual exercise, forget it. You are not a good follower. Because I want some things to start changing for each and every one of you. Do you know that without getting inspiration on what you are doing can never receive the spiritual backbone, the spiritual backing, and spiritual force to drive it? Let me tell you what you have done. In creation, everything for you to be successful on earth, you need to give 100% power in whatever you are doing. Don't just try. No. Yeah, trying is not enough. Let me tell you what you don't know. For an aircraft to take off and be airborne, what happens is that the pilot must put the aircraft on the motion. Once the aircraft is on the motion, you give it 100% power. You cannot, when the aircraft is about to take off, to fly, to be airborne, you must give it the 100% power. You can't give it 50% power. You can't give it 70 or 80. If you do so, believe in me, the aircraft will land crash. Yes, it will take off and it will soon land crash. But if you want it to be airborne and remain there, then what you need to do is to give it 100% power. You can consult any pilot you know. What I can tell you in life, the life is not just let me be trying. Whatever you believe in, give it 100% power, your best. Don't say, let me just try. No. I don't like hearing that word, let me just try. No. What I want to hear from you is that, let me give it my best. Yes, that is a good word. Trying is not enough. So it was let me give it my best. Give it your best. No reservation. That is the only way you can be propelled to go places. Stop limiting yourself. If you don't have confidence in anybody doing your spiritual work, please forget it. Again, that you consulted somebody to do your spiritual work does not mean that you fold your hands. No. From your own end, I do tell people that distance, if it's me doing work, I told them distance is never a barrier. But you must keep the right atmosphere. You must connect yourself. Because one, you must believe and be convinced. Then from your own end, try to create time, even if you don't have Unzu. Maybe you are one of my friends, maybe you are outside the country where you cannot find Unzu or whatever. No problem. You can even use sand, ordinary sand. You can use land sand off from the land wherever you are deciding. You lift the land, the sand, and your palms, and use it to cook your uncle. We poku na ben nagi chita aja wa chitia. Doje na aja chinaka we poku aja na ben nagi. Ya be andu onu. Ikucho oki fopia niko. You know then it can pour libation. Even if you don't have it, you don't have water, no problem. Look for any hot drink. Call upon your aja na benna. Call upon your chi, call upon your ndi chia. Call your izumezu, and call them, or call the
four cardinal points, 4 elements. The sun, the light elements, the fire elements, call them. The light implies the sun, the moon, the stars, and rest of them. Then they call the air elements, call the water elements, and all of them. After calling all of them, pour libation, call your chi, pour libation, call your agu. I keep saying, what is agu? Agu is the spirit behind every man's gift. So every man's gift make it a way for him. Recognize your agu. Ibro onye agu na-enye nsogbu. Arrange your agu, mụọ agu. Onya bata enwe je mụọ je personally ala okuku agu awele. After you must have settled your chi ya ndị ichie ya ezumezu mmụọ niile so gị. Onwe mmụọ na-ebiri na ngwurube nna gị na-ama unu ikpe. Echefukwara ihe dị n'akwụkwọ ndị ụka ọbịa na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna wee neta ụmụ ụmụ ha nke nọ. Yes, a father might have lived wrong life. Ọ bụrụ ngwuru ebe e gburu mmadụ. The children, unborn children, will partake on it till they recognize the fact that something wrong was done and do reparation. Now, ọ bụrụ na ngwurube nna gị ebu ngwuru ebe akwọrọ nwa ọgbụ ma ebe emewuru nwa ada ma ebe emewuru nwaanyị bịara ije di, you need to appease the land. You ghọtara ya? That is restitution. It must balance. Ka a ghara inwe mmụọ ọbụla ga na-ebiri n'ala wee na-agba aka ebe ụgha na-emewurie against you and your family. This is what you must do. I call it appeasement. After appeasing all the entities or powers that is raising their hands and their heads against you, make peace with all of them. Then after that, ọ bụrụ na agwụ na-enye nsogbu anyị lụọ ọrụ agwụ kpọkọta ha ncha niile gbaa ha orikọ wee sị na taa na ha niile ma agwụbe nne gị ma agwụ ikwu nne gị ha niile ga-ejikọ aka ọnụ bido taa gọzibe gị wetabarụ gị ego na bido taa na agwụ ama na aghasaziri gị ihe agwụ ikwu nne na agwụ ikwu nna chịkọta ha ọnụ gbaa ha orikọ na-egburu ha egburu ka ha debe ude ka unu na-ede ude efu ka ihe n'ihe ọma ga-esi na-echigatara gị. Onye anya ọkụ a na-ewute chi foro efo. Ịghọtara ya? Onye chịkọta ihe niile dị n'ụzọ gị maka na onye kene sọnị ekene ya. He must do the right thing. Ka ọ ga-abụ ị na-aga ụzọ, and don't think that this is magic. It's not magic. Unless ị chọrọ ndị bute ndị nwere ike chọrọ ịgwọrọ ọgwụ, mana I can tell you na ọgwụ anyị na-agwọ will disappoint you. Maka na ọgwụ ị na-agwọ na-ehipotenize mmadụ ma ọ na-anara mmadụ akara aka ya ma ọ bụ na-esiri ịpụ ara ka iwe na-ewe their destiny ma ọ ka ị na-agba ha ọsọ afịa. Ihe niile a nwere expiring date. Maka na o nwere onye ị ga-achọ ka ị gbaa ọsọ ahịa ọ lapụta gị. O nwere onye bụ nwa mmụọ ị mara. O nwere ike ọ bụrụ onye godoro onwe ya na mmụọ kara aka mmụọ na-apụ apụ. Ọ bụrụ na onye bịagodo onwe ya na ihe eji na nchewu mmụọ na-apịwa ndị amoosu azụ ma ndị otu nzuzo isi ka ije gbaa ya ọsọ afọ nwee problem. Ị ghọtara ya? So onye agbata anọ a na ndị Igbo na-atụ ilu si na ụbọchị niile bụ nke onye ochi mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. So wepụ aka enwe n'ofe maka o nwere ike ịghọ aka mmadụ. Ndị Igbo tụrụ nsi na ndụ bụ isi akụ. Ịkpasị akụ agbana ịwa kpara akụ agbana ịbụrụ ọba akụ eri kpasị akụ eri nwere uru ọba adịghị. Ndị Igbo na-atụ ilu ka mmadụ ya asị kama ya agba ka ngwọ ka ya gbaa ka nkwụ maka na nkwụ na-atụ ngenge. Nkwụ ya ama nkwụ nwere ike ịtụ ngenge for years donkey years nkwụ kara agba mana ngwọ ya agba wuruwuru after some years ngwọ anwụrụ. Ịghọtara ya? Ọtụtụ n'ime ụlọ nọ ka ngwọ. So ị na-achịkọwara gị bụ dibịa alụchagodoro gị ọrụ even before dibịa alụgbalụ ọrụ create a time. Agwa m ndị mmadụ na first thing ị ga-eme dị ichigata n'ọdịnala bidogoro create a time for spiritual exercise ịga ọfọ. Ebe a ka ị ga-ezi wee yọọ chi gị ya direct ye gị to a genuine dibịa ga-alụrụ gị ọrụ. Ọ direct zie gị dibịa alụcharụ gị ọrụ. Keep on doing that spiritual exercise to back it up. Let me tell you what will happen. If you are sometimes you are indebted massively in the spiritual realm, those debts must be settled by a constant agenda. To agenda is to do appeasement, to settle them. After settling them, then you was here buying in good book. You was here ka agoziegi. Some of the agents will get well wage or we can go see webia. Manambaku does roguiji, sending off in agozi daily. Things will start improving gradually. And when things are improving gradually,
recognize the fact. Onye lụrụ things are improving small. Recognize the person. Ọ bụrụ na ọjị ụgwọ na 5,000 10,000 is enough. So ihe dị etu a na ọlụ gwara na nkwara ihe dị iche ma ya biko ihe na-ayọkwa for more. Maka na ekene soni ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ maka na onye ekene ọkara onye gburu ọkụ na ọ ya egbu ma ọ wee fi. Mgbe ahụ onye agha lụrụ ọrụ a ga-ewekwa ọjị wee jee n'ihu mmụọ wee sị ada eme na onye dị etu alụkwara ọrụ okwukwa na chịrị mma na adị mana biko si kwa ya ụgwọ ọkụ si ihe ọma mere. Ịghọtara ya? Onye ndị a ka ị kwesịrị ime ka ị wepụta ihe ịgbaji na nkịtị. Ọdịnala Igbo abụrụ ọgwụ, ọ bụrụ ọgwụ bute kama na ọdịnala Igbo bụ ihe ya abụ alụcha alụghị ọrụ a continue on a state of grace site na ịdị na-aga ọfọ. Maintain the communication, let there be no vacuum. Maintain the communication with the entities of powers. Ọdịnala abụrụ ihe ya asa ya gwa agbagara afa ya na-asị gị ma ihe dị taa ngwa na-emesigo na ijede relax ya. No, it's a continuous spiritual exercise. Aja niile abụrụ gị chụọ aja ihe mmehie. Holy libation is aja. Lighting up even the candle aja. Iji aja kwubi okwu ma ọwụ ịtụ ntu na ọwụ edo ma ịwụ ọjị daa ọ aja. Ị ga na-atụ aja ndị a daily. Nwezi aja ndị ị ga na-atụ from time to time aja ihe mmehie. Ọ bụrụ onye nọ Nigeria ị chọọ ịmụta ka esi aja bịa Ugochi tubelu mbe ya will teach you how to do it. Mana ọ bụrụ na ị nọ onye obodo oyibo, yes, you can engage the services of onye nchụaja ma ọ bụ dibịa ka ọ lụọ na-alụrụ ọrụ. Ịghọtara ya? Pendere mgbe ị batara. Distance is never a barrier. Kama na ọ bụ ihe onye emewuru ọsị na ọ dịrọ possible. Ọ bụrụ na ị chọrọ ịnweta nkụzi anyị na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo, send them message Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. That is my YouTube name. Chi nweta na Facebook Ugochi tubelu oraifite. Ị chọọ ka agbara gị afa miri emi ma ọ bụ ka alụ ọrụ mmụọ dị iche iche. Ị chọọ ka alụ ọrụ mmụọ dị iche iche, send them message na WhatsApp 08056737672. Ihe ọzọ na-achọ ka ime ịghọta awụ na dibịa lụrụ ọrụ does not mean na ị ga-akwụsị create time for your spiritual exercise. Because onye ihe ntị na-ata ọ bụrụ na ọ gwụrụ ntị ya na-ezu ike. You need to awaken the spiritual energies in you. The connectivity, every spiritual aspect of you must be activated. So don't stop being lazy. Stop being lazy. You must create time for your communication with your ezumezu. That is the only channel where you can be receiving inspiration, direction. N'ihi ire m ide emecha ngwa mee etu a ma nke a ma mee etu a ka udo obi wee dị ka chi dị mma wee dị. Mana ọ bụrụ na ihe ị na-eche bụ na ị chọrọ ịdị too lazy, ị nwere ọtụtụ time, you don't even create time for you gị na ndị ezumezu ịkparịta nkata. Mana ị nwere time ije na Facebook na social media Instagram. Mana ị nwere time watch television, watch movies. Mana we create that time ka ọ gịnwa wee communicate with your ezumezu, ọ bụrụ problem. More than what is the important thing is the inspiration on how to run things and make it to happen. Some of you are paying more attention, want to be understanding your dreams, you want to be having dreams. So don't them matter after these dreams as Nelo and on actually mad. Go no. Only naturally have brought the type on like me. I fall within that class. I brought my own days I work every night done alone. I don't fall with that class. Elon lomu ada abukari percent law. Onwe ka si lon lota alon lechi lon lo one lechi my dear. I will check not the care about the gum now. You got there? Elon lomu should be a vision. Elon lomu should be a vision. Obori here another every day. And obo na ego si anamu nwa bụ nke bụ message pụta n'ụtụtụ mmechete from beginning to the end. And whenever ego si m ihe dị etu a gwa m na ihe dị etu a oge
enwere ka arụcha within ụfọdụ some days, some weeks, some highest months, ihe a bịa na mmezu. And once ihe a mezuru abịagwa m sị m na nlọ a nọrọ ụbọchị dị etu anọkwa nya bịa na mmezu. Ya bụ ntịrị ga-ama. So moreover, nke na-aka enwekarị m wụ receiving direction on how to do things. Enwere m ike na during the meditation, daily meditation, enwere m ike ma ọ bụ na m nọ quiet, before you know it, I will now be like as I sleep. Maybe 5, 10, 15 minutes. It will be coming like video. I'll be seeing it. And once I wake up, I will remember everything. Or you will call it trance. That is what I mean. And the trance is more clearer. Trance is more realistic than dreams. Trance is when your body loosen up a little for you to see what is happening in the other side of the divide, the spiritual realm. So trance is what message you receive from the medium when you are a little bit loosen up. But dreams, a lot of things factors in considering dreams. Some people dreams might be because the heart consists of many departments, and they like photocopy. Sometimes after deciding on that certain discussion with somebody or watching some certain movies or something they have in the mind, they ponder over and over time, can come back to you in dreams and play back when you are asleep. So some people, their dreams is not realistic. Understand? Because there's a lot of factor that can make dream not to materialize. But I think when you can in the world of physical, 3 months, 4 months, 6 months, you have not materialized. But trance happen quick because trance is almost in the physical already. So everyone law, the point that nail law are the fact. The fact, my question is, law when alone or not just can allow getting law. So I told them I pay more attention than law. And I don't long can answer them make a quality him. I want an quality law minimum and I had a month, 2 months, 3 months, 6 months, 1 year. What's the essence? You understand? So sometimes a lot of things equals your law. Unclean environment. Sometimes remove the cobwebs in your rooms, rearrange your rooms, sweep them, because cleanliness is next to godliness. Sometimes if you are in a filth environment, definitely you will always receive negative energy during your sleeping dreams. So ihe ndị a bụ ihe kwesịrị ime n'ọdịnala Igbo. 1, paying attention for your spiritual exercise. Very important. Don't sleep without your spiritual exercise 5, 10, 15 minutes. It's very important because that's the only way you get inspiration. Understand? Because gift of a man make it a way for him. But you must be inspired and get direction on how to run things. So, but if you are inspired, then those things you might be doing them carnally with your own intellect. I will go on now. For human spirits to coordinate well, then with the back brain and the frontal brain. The back brain is more of the spiritual brain. The spiritual antenna being received in law. Then when the vision or radiation comes to you, then there is a link between the back brain and the frontal brain. The earthly brain, the knowledge brain, the frontal brain will be able to interpret it and make it understandable to the real you, that is the physical, with the intellect of what is happening around. So, but if there is no connectivity between the two, then something is wrong. So try to develop that your spiritual aspect so that you will be able to draw spiritual strength to back up whatever you are doing in order to be successful in whatever you are doing. Pay attention. Don't be lazy around. This said, don't watch television. You know that for donkey months now, I have not seated down and I want to watch television. I don't have time for that. You know why? The reason is that after the daily work, I still have to respond to some messages and all the alpha and rest of them. And after that,
I create time for my spiritual meditation and spiritual exercise. That is where I will get inspiration on how to do things, how to what to improve on, and what to desist from. So that is the only way you can get guide and get direction, nothing more, nothing less. So instead of wasting your time on social media aimlessly, yes, it's not bad. Sometimes looking from the social media window to know what is happening, fine and good. But don't forget that you have to strike balance by feeding the spirit and feeding the physical. Because spiritual exercise is the only way you can feed the spirit. Spirit does not take up, it doesn't take as I mean or whatever. No. What it takes is that spiritual nourishment, the pondering. Echefukwana. Na akwụkwọ ndị ụka ọbịa na akwụkwọ Luk, a sị na Mary na mgbe a gwara ya na ọ ga-abụ nne Jizọs, asị ọ na-apọ ndị ya n'ime obi. So certain things abụrụ spoken words. Once you are too frequent talking, you are losing spiritual strength. Ọnya ka akwụkwọ ndị ụka ọbịa ji wee sị na ada achọ mmeghachi ebe e nwere ụbara kata okwu. Ọ sị gị bụrụ onye na-anụkarị anụ ka na onye na-ekwu chọrọ ịghọtara ya, because you need to conserve that spiritual strength, and that spiritual strength, for you to conserve it, you need to ponder it. Enweta ụfọdụ ihe etu a, instead of speaking about it, you ponder it into your heart. By so doing, they are gathering more spiritual strength maka ọdịmma gị. Igecha vidio tụsara ya ndị ọzọ, ọkwazie ndị ya ada ụnụ ya gazie.